Chibata and the Azoboro, where Ugochukwu Vincent finally married the Princess of Ozoboro, Princess Ogochukwu Emanuela. 30th November 2024. Ugovi in 2024, Mr. Man, my man, my own man, the man of me, the couple of the year. Congratulations, sir. Thank you. Believe me, it has to be you. I need you. I need you for my family. It must be you. It must be you. Only. I need you. I need you for my family. It must be you. It must be you. Only. I need you. I need you for my family. Oh baby, oh, been in love with you for days. Done day with you for so long. Show mama, I'm crazy, oh, but I'm crazy over you. Now waiting man go do to make you know. What you want, believe if you don't believe me. I will not deceive, do not deceive me. And my love go past the love you give me. If I follow your hand, I beg delete. What you want, believe if you don't believe me. I will not deceive, do not deceive me. And my love go past the love you give me. If I follow your hand, I beg delete me. Baby, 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 what have you done to me? I don't know, yeah. What have you done to me? I don't know. Believe me, believe me, believe me. It has to be you. I need you. I need you for my family. It must be you. It must be you. I need you. I need you. Oh, pretty, pretty, my pretty, pretty. Like I give you my name. Oh, yeah, follow me, let's go. Bend down low, follow me, make me go. Oh, pretty, pretty, my pretty, pretty. Like I give you my name. Oh, yeah, follow me, let's go. Bend down low, follow me, make me go. What you want, believe if you don't believe me. I will not deceive, do not deceive me. And my love go past the love you give me. If I follow your hand, I beg delete. What you want, believe if you don't believe me. I will not deceive, do not deceive me. And my love go past the love you give me. If I follow your hand, I beg delete me. I wanna grow old by your side, all my days and all my nights. And I'll get rocking chairs for two. Let's start a future, me and you. I'll tell you all I have concealed. I'll show you all I want you to see. My intentions are crystal clear, sky blue. If you open my heart, you'll find just you. All my life I waited to feel like I do now, yeah. And I can't wait to have you, baby. This is day one of forever. Nobody thought we'd ever come this far. I know I can count on you, my baby. You'll be my best friend too. I wanna wake up next to you, watching your eyes as they open. Be a loving father, be your man. In your arms forever, my plan. The future's bright with
attention, oh my love. I plan to give you more and more. All my life I waited to feel like I do now. Yeah, and I can't wait to have you, baby. This is day one of forever. We made it through. Nobody thought we'd ever come this far. I know I can count on you, my baby. You'll be my best friend too. I can be the perfect one for you. Let me be your best friend too. I want to be with nobody else but you. Let me be your best friend. Baby, this is day one of forever. We made it through. Nobody thought we'd ever come this far. I know I can count on you. And baby, you'll be my best friend too. Imannya tidak dijaga, perlu jaga pada malam. Ini mana Yesus Kristus. Kita ingin Pero nieve benito niemati. Kosia nieve benito niemati. Imunanya Kristi Lokaya Ibu Nurul Ariani Manuel and Vincent Haji Okwe Hawaii Nimo Meha Meredia Za Ibu Meha Fa Imunanya Mereka Tuhan apa ini Benine Maki Imunanya Ayah ini sisi nanti pada Yesus Kristus lagi orang yang ayah itu nak sini kalau sudah masa juga sisi luar luar ini. Ini yang ni maka di mana sini ke nola alam, ukutan ni lebih nokia, tapi mungkin ni lebih. Ihe ndị a kpọpụtara n'oge ahụ ka ọ mara aha nke ọ ga-agụ ha. Nke ọ bụla n'ime ha ga-aza aha nwoke ahụ tụrụ ya. Nwoke ahụ nyere ụlọ niile, ụmụ nnụnụ igwe niile, anụ ọhịa niile ndị ahụ aha. Ma o nweghị onye enyemaka tosiri etosi a chọtara nwoke
ịgbanụ mmiri otu mkpịsị ngụgụ ya were akwụkwọ kpuchie oghere ebe ahụ o siri weta ya. Ịgbanụ Chineke mkpịsị ahụ o mepụtara n'akụkụ nwoke ahụ ụta nwanyị. Ọ tara ya nwoke ahụ kwụsị. N'ikpeazụ, nke a bụ ọkpụkpụ si n'ọkpụkpụ m nakwa ahụ si n'ahụ m. A ga-akpọ ya nwanyị maka na esi na nwoke mepụta ya. Ka mere nwoke ga-eji ahapụ nna ya na nne ya bịa rapara n'ahụ nwunye ya, ha abụọ abụrụ otu anụ a. Na-agapụnụ n'ime ịhụnanya dịka Kristi siri hụ anyị n'anya ma were ndụ ya nye Chineke maka anyị dịka àjà na onyinye nke isi ụtọ. Na-asọpụrịtaranụ di unu n'ihi nkwanye ùgwù dịrị Kristi. Ndị bụ nwunye, na-asọpụrụnụ di unu dịka Kristi siri bụrụ isi nke nzukọ, bụ ahụ ya, ma bụrụkwa onwe ya onye nzọpụta ya. Ya bụ ka ndị bụ nwunye sọpụrụ di ha n'ihe niile. Ndị bụ di, hụnụ nwunye unu n'anya dịka Kristi siri hụ nzukọ ya, werekwa ndụ ya nye n'ihi ya. O siri otu a gụọ ya nsọ na-enweghị ntụpọ. N'ụzọ dị otu a, ndị bụ di kwesịrị ịhụ nwunye ha n'anya dịka ahụ ha. Nwunye ya ejikọ bụrụ otu ahụ. Nke a bụ mbụ ihe omimi nke na-arụtụ aka n'ebe Kristi na nzukọ ya nọ. Otu o sila dị, ka onye ọbụla n'ime unu hụ nwunye ya n'anya, ma nwunye nkwa na ọ na-asọpụrụ di ya. Obodo na-agụtabeghị na site na mbido onye kere ha kere nwoke na nwanyị wee kwụsị. N'ihi nke a ka nwoke ga-eji hapụ nna na nne ya rapara n'ahụ nwunye ya, ha abụọ abụrụ otu ahụ. Ha abụghịkwa mmadụ abụọ kama ha bụzi otu ahụ. Ya bụ ihe Chineke jikọrọ ọnụ, mmadụ ekewapụtara ya. Osemaka sepụrụ ụwa. The only thing na actual wife ya ewelu actual husband dị ka ọ malụ ma ọ ga-adị ka emotion. And it is a lifelong journey. So that's the reason now marriage, yes, everybody can get a certificate at the beginning. And our certificate because then I'm going to pass it. All certificates which are so there is no perfect marriage anywhere, no perfect husband anywhere. Oku program kanya na Facebook. Oku mana well na apa onye na for the program. I said, can you tell my husband? Can my husband, I'm not a husband,
Now this man, Yana goes to go from a boy, what you create every time money gets so much attention. Now we are, or how we every who's getting attention, or they need it. I cannot go here, I'm here, I think he's here now. Even when I was going to comment session, Kamali, even the mother of Mariani, even over the Google, they go down to Papa. Now they need attention. Of the same second, same as me. I am not here, officer of jadi popular. Undang-undang is idea of marriage. And undang-undang culture of marriage. Undang-undang berbeda. Jadi undang-undang is love language. So nobody goes to a church is for So we are different in that. Kedua, kemudian nasib yang orang bukan umuman ini nah yang tak umuman menjadi umuman yang terkait sininya advice ini banyak kita umuman yang umuman ini advice because eventually orang akan nasi apa nasi This is what I have decided to do. Yang ini kau mana ini kau jauh ni kan? Nak cakap advice. I give not to comments because so many people think they taken comment section. Eventually, I'm not a opinion teaching. About the simple how do you mind the flower? No way they actual advice. Again, no idea about Maya. And then about the and so on. It tells me again, don't know that they get it each. That's why. Even though the other ones are very, you could not have you could not have words, you could not have ambition, you could not have understanding and so on. But they were they are just make a marriage, happy, marriage is not or marriage, and all each. Why? Because he teaches. Never better teacher. Only by now do care. You are better by now do the one. Only the people that we have. Now when you go to the over that we have. And most often, or sometimes, or teaching. That's why you have to begin today to understand the God. We have also to begin today to understand Him. So what I want to know is right? Everyone and give an idea. Coaching. Mungkin ama every ama siapa sor ama nomor itu kau. Mana boleh kita itu kalau semua ada begini ama every ama siapa sih. Because he shared the mystery of God. Kemana yang maklum, jadi maklum, can also begin our marriage, our siapa. But it is not about the marriage or interest. Because only one here, we are interested. Upon a relationship, or one it is no longer interested. It is no longer a journey. It is no longer something you undertake in order who will manifest me here and harvest a lot of things.
That's the good thing about it. Even with your book, no perfect husband, no perfect wife. So don't say, I will not take shit. I will not take shit from her. And the other person said, I will not take shit from you. Then the man is already again. In the they are already for relationship. How would that parish man I don't know the parish from there? Or the parish is not as again. I will not take what? Oh no, I have no orang ibu bersyukur seorang ibu kan bagaimana orang Islam atau Kristen Kristennya mudi mengajarkan masuk wujud betulah untuk sistem baptis ubah ada sekarang si politik yang demokrasi yang diken itu berusia ini nebo fono dan juara memutuskan Allah Taala teknologi namun ya apa pun itu semua butuh memutuskan dia berusaha sudah besar dan menikmati Allah hijrah menyembah iblis na testimonio. Menurut pada pun Yesus yang aku dilakukannya Yesus berumur dan ujung dengannya bukan buah anon tu. Menurut pada hijau biasa narasum ichinagiration zoa etiupiu Kristina supaya selection. Buat itu menurut syariat imannya nomor 5 untuk kalau dinamanya biasa. Jika akan orang itu sudah kenal supaya besar kekonsul.
Amen.
testimony of your love. You set my story on good. Knowing God I am living testimony of your love. And so I receive you all I love. Receive, I receive you all. Mỗi người một hình này cả bộ những quân so to và đặt cọp quán tàu rồi thì em đi về phía cả vai anh yêu nó anh đi mà đi mà cái quên ba anh cho cả để mà được ta na chụp sao kìa so đang sống một cái gì này giả ra cái gì chúng quân na chỉ cái gì này sẽ nó vào chỗ vào đi này amen. Ebe yang gunanya tu, ayah perlukan dia jitu si kecil yang keluar semua, ayu reno kampung ini. Manuela na Vincent. Kahapon di oji koroni lu di namunya dia so, weo jobi, na warijo weo ananya. Site na sacrament nke ahụ n'ọbara Kristi perimodu alụmdi na nwunye nsọ site n'ime ya ka ọ bụrụ ihe omimi dị oke ndụ nke na isi na njikọ di na nwunye egosi njikọ Kristi na ụka ya. Biko nna nke ijikọrọ nwoke na nwanyị site n'isi mbido bịanye njikọ gị ha anụnwa ụdị ngọzi nke ahụhụ nje kere ụwa na nke amamikpe wetara oke osimiri tochidere n'ụwa ewepụghị. Biko were ebere lee onye ya na di ya jikọrọ. Ọ na-arịọ ka ijiri ngọzi gị kwadosie ya ike ka onyinye nke ịhụnanya na udo bịakwasị ya ka ọ na-eso ụkpụrụ ụmụ anyị dị asọ ndị e toro n'akwụkwọ nsọ ka di ya nwee ntụkwasị obi n'ebe ọ nọ na-enye ya nsọpụrụ tosiri ya dịka onye ya na ya bụ otu na onye soro ya keta ndụ gracia ka di mgbe niile dịka Kristi siri bụ nzukọ ya n'anya. Nna anyị na-arịọzi gị ugbu a maka ha bụ ụmụ odibo gị, mee ka ha kwụsie ike n'okwukwe na-edebe iwu gị ka ha nwee aha maka ibi ndụ kwa ọzọ n'ezinụlọ ha, ka ha jiri ike obi nke ozi ọma nyere ha gbara Kristi akaebe ọma n'ihu mmadụ niile, ka ha dị n'ikpeazụ mgbe ha bichara ogologo ndụ n'ụwa ka ha rue na ndụ nke dị nsọ na alaeze eluigwe site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, ekekwana ya na nje anyị ga-aka m n'ogbe nke nzukọ gị, nye gị udo niile ka n'otu uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Yarisa ni bono ekele. Sacramento,
usoro nchekwaba gị wee dewe ndị a gị nwa dọkọtara ọnụ n'otu ezinụlọ dị asọ bịa si n'otu achịcha n'otu iko iju afọ kwa ka ha nwee otu obi na otu mmụọ nke ịhụnanya site na Kristi onye nwe anyị. Ka Chineke nna dị ebebe chekwaba unu n'ime ịhụnanya dị n'etiti unu, ka udo nke Kristi wee dịnyere unu wee dịgidekwa n'ezinụlọ unu. Amen. Ka ụmụ unu gọzie unu, ka ndị enyi unu kasie unu obi, ka ụmụ unu na ndị mmadụ niile na-ebi n'udo. Ka unu na-agbara ịhụnanya nke Chineke akaebe mgbe niile n'ụwa, ka ndị nọ na mmekpa ahụ na ndị ihe na-esiri ike na-ahụ unu dị ka ndị obi ebere, were nabatakwa unu na-aṅụrị nke alaeze n'igwe. Ka Chukwu Dike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa kwụsịgo na banụ n'udo. Everybody got to know you. Maybe you know, say me, I been there plan to marry you. No be holiday too, I already know I go wifey you. It be like you go dey tender, you go dey tender, you go dey tender. If I start with the hot, you go put temper. It be like you go get fire, you go get fire, you go get fire. If I start with the cold, you go bring fire. Biko ọ bụ na ọ na-anya bataba ozugbo mommy grandmama ana m etu ya grandmama mom bataba o biko bata na mmadụ nọrọ n'ọcha ama na mmemme ebidogo bịaba o DJ chọba egwu m ga-eji kpọbata my chairman biko ana m akpọbata the parents of the bride in the person of Mrs. Apollonia Ufondo biko ọ bụ na ọ na-anya bataba ozugbo Mrs. Apollonia Ufondo on here, I need to check a pastor church him. Now praise the Lord. Mr. and Mrs. Sonia Kachuku Wachuku, because open on here. Say bataba. Because Anamapo. Call on my chairman and cannot do it. Thank you. Call on everybody Kakakona Bata. No cheer. I know, say welcome. Big engineer, open in here.
Digo Bataban. Digo, ladies and gentlemen, Digo, throughout the time, never started the bride at the group. Digo, stand up, please. Aboni in the Emma Macadina, we have Digo throughout. Digo, throughout for the bride and the groom. I want to give you a ring, my love. Okay, one abaga. To give you to touch you, my love. Mezenga. To give you my all, my love. I'm not pretending. I'm serious. DJ na boss na I say okay. I want to give you a ring, my love. I want to take you to What's up, my love. I want to give you my love. Girl, I'm not pretending. I'm serious. Solo bebe, ngwa bebe ya DJ na bakwazia. Solo bebe. Anda kwenda hapo fulani. Nigasiya. Ngasura. Ashebunu gasafaka. Ogbo mume. Odofuna. Nalo no. Thank you. DJ. Ina iko watanolose ani o. Miko Biano, all the single ladies, Biasian, all the married women, all the diga drama, Biko Puta, well style. 2, 3. Nda no chabugoji. Biko Korono Fakani house style. Nebia, Ibam, Olugo Benja, Manu Mother, Owe Bra on phone. All the man mother, Unga dance so Siki Shen, you were Akagisio Gishim now. Ugoma got 3. Acha mmadụ 15 ga-apụta n'afọ gada bunu ka ị nọ ikwesị ịka mana ka mmebere 10 ọwụ na ngụta 3 ọ bụ na mafrọfa abịa ikwesị ịbịa mee ihe obodo ọ dị mma ọ bụ na mafrọfa mbịa nso nsị gị shie i were aka gị na ụmụnne gị anya sịfa shame ka ama na ị nwere mmadụ ọyụgo ome 1 mmadụ 15 ka nkwụ men onwe ịkpọ m na fonu na-asị m na m nwee mmadụ 2 ugo inwekwa mmadụ onye foto shift onye ahụ ka ọ ma bụrụ onye feche na oge ka enwe chi ihere gị na chi ime m igwe njikọ ọka ọ ka esi eme ya nna nwekwa ka ọ dị na onye ọbịa ga-ebe unu merie gị chi na m chere ka m gụọlịa shemsheshie m n'oge enwere mmadụ na-akpọ na fon na-akịlị m atara ịkwanye ọzọ inwe mmadụ 1 mbịa gị nso masị gị shem iwere aka gị si onwe gị shem 2 Nigeria nwere 15 billion people okay mmadụ ịtọ out of 15 mmadụ ịnọ out of 15 na-ekele m jesbon ị nwere mmadụ na-aba mba Nigeria nwere 50 billion people okay 7 mmadụ 7 out of 15 ị nwere mmadụ ire gị na chi ime m na okay 8 adịghị mmadụ na-aba mba kpọọ m na fonu na-asị m ụmụ oyibo iso elotezi ndị oyibo Ugochukwu nọ na 9
15 minus 9 on F4. 1 ada otu onye ka inwe. Oh, otu onye mmadụ na-aba ịtọ. Ị nwere mmadụ na-aba mba ire ga-emekwana m. Ugo mmadụ 9 minus 15 on F4. Na-aba mba. Nenu nke nwaanyị ibu ụzọ ha yarụ gị. Olukwa na 4. Chai. Ugo 1. Ị nwere mmadụ. Nekwu ya nwaanyị na-achụkwa gị olukwa na 6. 2. Ndị akịta gị n'anya ọsụma ma sị gị shem n'anya kwuo shem kwụsị enyi ike. Ị nwere mmadụ na ọhịa na art. Okay. Ugo 10, 6 to go. 10. Ego gị ruru 1,000 or 1.5. Ugo jiri aka gị ị ga-asị shem now. Ị ga-agụ n'elu nwaanyị na-achọkwa ekuru 10. Olu na 8. 10, 8. It is obviously na ị nwere mmadụ. Ị ga-agwa nnọọ maka ụmụ nwaanyị na-ekwe ya 9. Ihere gị. MC biko bịagoro adị m ala ike edere fa ka ịta na iji bịa. Gọọmenti ka ị nwe gọọmensis ka ị nwe. Any man wey no gọọmenti na mensis. Okay, 11. 12. Ewo. 12. 13. Na-enye nwaanyị. Nwaanyị elukwa na 10. Nke nwaanyị elukwa na 10. Ugo mmadụ na-abụ to go. Go. Mata na ofu onye shame can come. 1, I wasn't time. 2. Ugo mbịa so kịta mkpo shame na ya ka ikpo shame ahụ ọfụma. 12. Ugo 3 kịta masị gị shame. High low. Ije. High low. Okay. Ofu onye to go. 1 to go. Chai biko kwalo. Kotolo no aka no for ofu onye okay. Men apụta nanụ. Ka okwu ndị biko kwalo no fa aka. Ugo na nwunye gaga nwaanyị na-edi gị anya. Ugasị nge kịta ya akị ọnụ nego ozugbo sa rush. Ihe agụgụ oge. Since ị na-edikwa ada na chi aza sị gị bịa. Mami biko chiri nke si ndị ana dị na ha ekekwanụ m na enwe mmadụ. Ngwa onye ga-elu. Anyị ekpe n'aha Jizọs. Anyị ekpe n'ike n'ọbara Jizọs. Ezi Chineke were m ike nye nne n'igwe mgbe nwanne agbabọ iwe na-emegide mmụọ ngwa ngwa aka ugbo nwata nwunye gị hold your wife who is your wife ngwa mee nye ihe ime n'ọta taya go back chairman si m gwa gị taya nne tabili ya kọọlụ n'ofe aka ngwa gawa biko kọọlụ n'ofe aka ka onye nwe aka ntụ ya any man of God any woman of God biko a ga na-akpọkwu native doctor na occasion ka ọ kpekweru na ya ekpere ọnwa eze mmụọ nọ ya any man of God anyị si n'imere dị mma imere dị mma dadị m imere dị mma o ezi imere dị mma dadị imere dị mma o imere dị mma o imere dị mma. Father, we bow before your throne of mercy this moment. Daddy, we glorify your holy name. Daddy, we say of a truth you are worthy. We ask from this moment and forever in the name of Jesus. Amen. Father, we pray thee to come and grace this occasion. As we are entering the second batch of this occasion, we commit it unto your able hand. Father, we pray thee to come and take preeminence. Come and have your way. Come and be with us, O God. At the end of everything, may your name alone be highly exalted in the name of Jesus. Father, we are your name of Jesus Christ. Lord, we cover everything we are going to do here with the precious blood of Jesus Christ. We cover the purple with the precious blood of Jesus. Everything that we are going to eat and drink today here, people that gathered here to rejoice with them as we are going to God, Father, you will grant us safe and successful journey back to our destiny. Amen.
biko mọmi daalụ ekpere ga-asọ ka mọmi Chineke wubegolufa anyị achọrọ ọkụta okwu tata maka na ekwuchago okwu n'ụlọ ụka adụkwugo ụfọdụ mgbe fa na-eje marriage course. Ugo gị na onye be gị ọ bụrụ etu ọ si adị ka marriage si adị. Marriage na-atọ ụtọ, ọ na-enu inu, onwegoro ife ọbụla menụ ya pụta n'ilo asị ka ọ na-asị ma mụnwa ma Ebubedike a na-emecha ma nne m kwụrụ ọmụmụ ma na-emecha eme gịnị ekpopu wee na-asị mepe anyị bịa tata wee ruo n'isi njedebe na mbọsị ndụ unu niile biko meenụ ka ọ jipụta ka anyị gbapụ ya ọsọ ozugbo. Onye keeki nọdụ nso ozugbo nke anyị mere ịchafụ anyị na-aga maka na ọ ga-adịrị ọ bụrụ ofu oge anyị nwere enwe ka anyị ga-ebu n'otu onye adazi ọnịda anani n'Idris asọrị ọka n'obi ya maka na onye nne ọfịa fuo n'ime ọfịa achọ na ya achọ na obibi ya ụha adazi ọnị na adazi enu n'ọdị na nwunye amụta adazi nnekwu ukwu ma ọ mịdị awe anyị ma ụlọ onye ukpo na-aba n'ọdị na nwunye amami ya ga-amụ ada ụmụaka na ịkpọrọ ekpobịa ime ọfịa na-egosi ya ifịa na mkpọrọgwụ. Biko onye ji ọjị ọ bụrụ na ya ọjị adịrọ ka anyị jọmpụọ ya biko. Onwe ya ka anyị nene ka ezigbo nwaanyị si eme. Ọ na-awụ ezigbo nwaanyị nwe ka o si eme. Ewu ya ma nene ihe a nwa na-eme. Ewu ọ kasị ama arụ. Nwaanyị ụra ezigbo nwaanyị. Ịnepụ anya ị ga-afụ ka the groom, the man, I be allocation no see me. Open your go chairman or Jibiko Kwaloniaka. Namdarogano Tony. Biko, si bianso. Ke bori be ke si kwesi. Ndị nke nwaanyị nna m nwa n'afọ nna m gode nwa nna nke nwoke Ebubedike jide ọjị ka njide nke a ndị be nna ochie ebe anyị na-eme expect bụ ọnwụ ite naanị taa ka anyị bịa ọmụgwọ anyị na-ekerekwe Chineke okwu unu ji wee bịa nke unu ga-eji wee na-anaghị aka n'aha Jizọs. Ọfọsọrọ ibi ele ka onye ọbụla agbawazi ọjị ndị na-eje ozi abịa buso anya ozi. Abụ m onye eze nwere ike ọzọ ọbụla ọ bụ mụnwa mere keeki a. N'ịkọwa keeki ma m na-eji ihe eji mee keeki wee kọwa ya. Na mbido enwere ọtụtụ ihe eji eme keeki, ihe dịka icing sugar nke eji wee kpukwa ya, enwere baking powder, enwere preservative, enwere mixed fruit, enwere sugar na ihe ndị ọzọ dị iche iche pụtara ọmụmụ. Then ihe eji wee dozie icing sugar nke na-atọ ụtọ ya ka eji wee kpukwaba ya. Ị na-anya efu na ọhụrụ ime keeki si atọ ka nke dị n'elu si atọ. Ya bụ ezinụlọ abụlọ otu o si atọ, etu esi efu ya ka o si atọ. Mana ekpere m bụ dịka m mechara ya were icing sugar ife ụtọ wee kpuchie ya, ya bụ ife ụtọ ga-adị n'ezinụlọ ụlọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Mixed fruit nke pụtara ọmụmụ bụ ọmụmụ ga-ezu unu ukwu n'ụlọ ọzụzụ nwoke nweta ọzụzụ nwaanyị. Ihe eji wee kpuchie ya bụ white nke pụtara ihe, ya bụ ihe ga-adị n'ezinụlọ ụlọ dị n'ihe ọbụla unu na-eme. Bido tata unu mere wedding, ngọzi Chukwu ga-esoro unu ụbọchị niile nke ndụ unu n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ebe isi ụlọ ọrụ m dị bụ na Michael Junction opposite Plaza 102. Thank you. Ọnwụ na ịchọzi anọ mbịa bịa n'azụ moto. Biko wepụta mma ada nna ọbago kwalụ na ya ka ọ mụnye ebe aba nne jide mma aka ngwa ugo dakwasị ya gbasa ọhụụ na ịbata afọ nwunye gị ka o dị n'eta don asa amọmị. Nna m ochie ọkwa isi fa mụọ ọmụba ụba alakikwa m ya. Ugo 50 children
Na Abakaliki be anyị nwa Medi na amụcha 30 ka ekwechiri. Ugo ngwa 20 children. Michelle kwenu mee 10 children. 9 ngwa 1 children. 2 3 children. 4 nwunye gị ba biko onye mee keki a biko bịa ozugbo buru ya. Kedu onye mee keki nna akpọrọ nwunye biko yanụ kọpụ ka yanụ kọpụ ọbụla dị n'iru unu gbanyere ya mmanya ka anyị mee nụ toast. Onye mee keki ọ na-anụkwu Igbo ka nsogbu Abakaliki. After feeding Peter the brother and the groom are boy who just change wine. They change ozugbo. Biko, adịghị akpọ nwunye gị mee ka ọ dị sex biko, ya ka ọ kpọpụ. Baby. Onye ọcha ị na-ele anụ efi. Kpọọ baby biko. Baby. Biko na anụ gị ọ sị na baby, nne ka ị na-akpọ di gị. Baby. Ọ sị na ọ bụ. Bibi. Oh, thank you. Adịsị ọ bibi. Biko kpọọ ya ọfụma. Na azọ si nso ụwa gị anyway. Mommy, ịmụ nwa na 6 months. Ka na aza baby. Biko gbanyere m. Ọ na-ahụ di abata ọlụ. Mme fọmatị inu m nyọsi anụ ọfịa jee kuru nri ọsọ gị ka. N'elu na ya chiama. Nna ngwa nye nwunye gị. Nye nwunye gị. Biko ọ bụ na mmanya dị na kọpụ gị kwụrụ ọtọ ka ị bee toast. Ọ bụ na mmanya dị na kọpụ gị stand up for toast. Biko. Ezigbo nwoke. Biko ọ bụrụ na mmanya dị kwụrụ ọtọ ka ị mee nụ toast. Biko. Kwụrụ ọtọ ebe ọ bụla ị nọ. Bunye mmanya. Ana m asị ka Chineke were ọnọdụ n'ezinụlọ a. Because that's not a nwa achịta ezigbote ihe. So ka ime nụ toast. Hip hip hip. Hooray! Hip hip hip. Hooray! Hip hip hip. Na kpọrọ nwunye gị bịa for house Steve Milan. Okay now. In case you don't know the left point now. With the vein. On your mass sponsor. Ogum. I'm going to say We're na battle. Na battle. We na uti. Oko na. Oya na say na. Talk to me now. Nami tak. No say what ọkọ ọgbọ ndị abaga na-esi n'ọkọma obodo asi dọdọ na ndị nze na ebe aka na nọ nso ọgọ person, you know they give person. If you want no person, you know the first person. I know they see, won't give me medicine. I got on you, you help me stop my pain. Thank you. I got your Ramna. I know, briefing guys. I got several. I don't want to say I don't want to say what the guy of God not here. Oh, I did a tomorrow. Talk to me now.
Ugobino won't come now. Ugobino won't come now. Come on, buddy. Say, come on, buddy now. Ugobino, shake your body. Ugobino, shake your body. You didn't say now. Ugobino, buddy, you know, man. Shake your body. Come on, buddy now. You didn't see it. Nico, I will spend years. You can see them for the guitar. Thank you. I like BT.com. Because Peter, I thought I had a presentation of this. Because when you see, I get anything that we have on our phone. Because see people see at the plan. And when you see, I get anything that see people say, because we have a presentation of this. Trendyflix.com. Thank you, DJ. Ebiko can receive a gift as well. Kafane receive gift. Katwa Rosebo by your menani. Biko ana mayo owe gift obuni. Mommy in the Lord. Mommy tell me that I'm not super. Sometimes when I watch a more teacher, then I remember attack. I'm sorry. Oh, you know. Ndabaga na high table apụọla biko ka ewepụta ọcha ebe Ndabaga na ga-anọ ozugbo ka atụpụ anya ọnụ. Ewere igwe eji ebugara anya uru. Anyị chọrọ ka anyị banye traditional marriage immediately. Every chair. Thank you. Oge si n'ife a na-eme dị mma na-amụ amụ nne na ijuru eju na gọlọ teka ime afụzọ ka onye gaa udo Thank you.
I'm not saying that, talk to me now. In case you don't know. Biko Kohanese mata fake ka mata ife a na-eto yi. Afa m Ugochukwu Vincent Igovin. Ọ ya bara gị nna m. Afụrụ m na ije ka igotere utu ife afịa. Ke ife fụrụ n'ebe nwaada anọ iji wee like ya wee onye tata na ya anụ ya. Otu m fụrụ n'ihe ikekwa maka na nwatakịrị ahụ nwata nwaanyị maara ife ọfụma. So mụ na ya abịago nwata nwaanyị fụ na amamihe tụrụ ya arụ. Na nwekwa na understanding maka na ibe dị n'ụwa imekọ ife ụzọ ya nwe understanding enwego n'ikwu nsi misunderstand onwe unu enweghị ike ghọtakwa ya na-agakwa so abịa mfụ na o nwere ya so ọmụgo dịka esemokwu si chọọ ịdị maka oyizi understanding bụkwa na edozi ife wee na-aga ha ka ndị nechara anya wee kwuo na ọmụma ya anụ ka anyị chịkọọ tugeda na nwere ife ọzọ maka ọ na-adị mma ife kwuru ebe akwụdebe ya otu a ka ọ dị ọ ya bara gị Ayabagi ke okwu ị na-agwa ndị friends gị ndị si ebe dị n'iche n'iche da nọnyere gị n'ụbọchị taa. Ọkwa ekele ka m bụ wee na-ebughela onye ọbụla maka na ọ dịrị izu mmadụ ịrapụ ife ọ na-eme wee wetara gị time spend ala gị ụbọchị wee bịa nọnyere gị ọbụla onye ọbụla ya emenwu ya so na-ekele ka m na-ekene onye ọbụla lụrụ onwe ya ụka ma ndị wepụtara ha ma ndị tinyere ije ọba ma ndị tinyere ego ma ndị tinye na alụrụ ekele ka m na-ayọ ka Chukwu goziere mfa enwelakwana ibe ọzọ enwela m ọlaedo enwela m nta enwela m igbo na ka Chukwu jiri aka goziere m onye ọhụrụ n'ofu n'ofu na-eme ozikwaziara ile nebe na-ayọ wee na-ekwu na okwu ahụ na fajiri ebe na nke ya eji wee na ya amakarịcha Jesus Christ of them. Ọ ya bara gị cheta m ife a na-etu gị ọzọ Igovin Igwu Nsọ ọ ya bara gị dịka ị nụrụ nwaanyị a n'ụbọchị taa ihe akụ aka ihe nwe dịka ị na-ana achị ebe isi wee bịa Abagana okwu iji wee bịa ka ị ga-eji wee na ya amanarị n'aha Jizọs. Igovin ọ ya bara gị aka ọwụna ji gị hapụ kịta ewere m ike nye m n'eluigwe mgbe m na-agba bọị na-emegide mmụọ adọda ekene ebe fa na-aga ụlọ odogwu ụmụasị bụ n'iru kwụnụ kwesịrị ịnọ oge ndị ahụcha nwunye mmadụ obi ya n'ihu These are all the single lady. Shake you. And they go to me and I'm more. One year, my boy, I'm back. He can go with you. Oh, we're going to do that. You're not a man. What about you? Come on, with yourself. Transparency. In America. What about you? With yourself. Oh, that's what we're going to do. No, when you go to what you do yourself in America, okay, I'm not going to I'm going to look for a tradition. My life is a trouble. Why you my boy, Baba? I'm not in my Baba. We go back to what? I'm not over and over. Everything is
confirm woman no safe. We la confirm one confirm. Adabia. Adabia. Oh my God, you. Ndaba gana no kwa here. Friends who go chukwa no kwa here. Why me akene no fonye kuite de boye go okunu sheme ko no style. Mande adu go chukwu mande friends who go chukwu na fokwa wunyu go feel. Okunu sheme ko no style. Ije tipa me Adam Babalu Baba no problem with what is that I want in a wire now.
Let us go. Take us home. 1 moment. The 2 moments are here. 2 moments. That's 2 moments. That's 2 moments are here. Why answer? I know the film now.
Okenwa. Odori Kaishoku. Okenwa. Otu. Nandano. Papa. Nano Naku. Nano Naku. Nano Naku. Ta. Ugaja. Bani me no wani si na ogu. Papa lolo kana roga. Papa lolo gamma siya. Ano pana. Tena mogo ko dunia. Papa. Ebi dunia. Mami ko kucha. Mama ko kwa ka media. Oh, I need to present for you. We can make the first answer. Okay, because the problem is to present to you. I do to be No. Hey, Omarachadia. Omarachi go vin. Oh yeah, barago. Because I mata ifane tu, I mata fage. Afam oge chuku. Ah, na magopa. Ela gold. Afam gold nere. Ela gold no. Biko afọ m na nghọta na onwe nwa amadi nọ gị n'akụkụ ka ihe o ji eburu nwa amadi a n'ime nwoke niile ịfụrụ ka ihe o ji wee bụrụ nwa amadi a ka ikwu natara taa ka ịnọ asịrị gị ife na-agwa your friends ndị si ebe dị n'uche n'iche bịa nọnyere gị maka agbamakwụkwọ gị. Ise ọya abalago alagodu ọya abalage asị na ka ha eji mata afọ ka mata ife a na-etigo mụ awụ comrade chief Ọkafọ Anthony onye nke eji igwe njikọ ọka ọya abalage ka ife nwere ebe ụmụaka abụọ ndị achịkọrọ o nwee ife ọzọ gọọmenti ekwugo na mbido marriage na-atọ ụtọ na-enye o nwere onye asị na ọ na-atọkọ ụtọ ọsọ nọ na onwe okwu ọ na-apụtara famili anyị
n'ime ụlọ gbuzie ya ọtụ ya na nzukọ amụrịla amụpụtara udo wee chịa nwaanyị amụta nwoke mụta nwaanyị ọzụcha ụmụ ka ụmụ ha azụwafa ihe ba ya eri ibe ezinụlọ a ya eri anyị akọnatarafa ba ya afụ isi njedebe arụ a arụ na-abịa dọkọrọ ya na-aga etu anyị si fee ka o si dị n'ọfọ cheta bụ ife a na-etigo ọzọ igwe njikọ ọka onye ju ogwu ya ṅụrụ udo onye aṅụrụ udo ọ bụrụ ekwensu a nakụ ma oyi mgbochi ọkụkọ ya anyị apụtago na anyị apụtago ụmụnna kwudo oyi ya wee mezie ebe a na-eme abatago na klọb anyị kịta anyị ya na-emeje nke ibe dị eme ọ bịa wala anyị ọdị speshal maka onye ahụ dị youngest couple anyị nwere okwu iji wee bịa ka ị ga-eji wee rarị amanarị ka ịpụtakwa ịladukwa ka ịpụkwa ndị rapụ ka ezigbo ha nnọọ ka o nwekwa isi awere mgbe nwanne na 2004 nne mụrụ ọmụ nnọọ ọmarịcha nwaanyị gobin dị ya elelewe ji ọlụ ijele ọbụ dị ya ogwe nke dịka ọmarịcha nwaanyị biko gwọta ya a na-esi gwọta ya afa gị Diamond onye abara anyị Chineke na mejọ ọdịna anyị otu n'ụbọchị n'ọya adịla mma n'aha Jizọs Chukwu emekalị Chukwu enụ nwaanyị bụ akwụkwọ ala wee na-enye Chukwu eke ibe na-ewegachasị ọfụma n'ịbịa Chineke ekete dịrị ya n'isi n'otu n'aha Jizọs chetara ife a na-eti gị ọzọ afa mbụ Diamond onye abara gị nwaanyị ọma ịkwado onye nke na-enye enyo onye nke abụọ idekwa ya anyị ma na ọrụ yi gị akwado nwaanyị gị sekọnd ka ibe a na-eti Diamond Senior onye abara gị nwaanyị ọma nnọọ Yeah.